Ndewonu Igbo ndị ọma Chukwu kere ma chọọ mma. Nụrụnụ akụkọ nke taa bụ Tusdee, abalị 28 nke ọnwa iri afọ 2025 ahịa Eke dịka o si gbaa n'akụkọ dị iche iche. Abụ m Okechukwu Anyanwụ. Na Channels, anyị nụrụ na mba Cameroon ahọpụtala Paul Biya dịka onye isi ala obodo ahụ na ntụliaka elu ha mere na nso nso a. Paul Biya gbara 92 92 years. Ọ nọ n'oche ọchịchị kemgbe afọ 1982, ya bụ afọ 43 gara aga. Ọ gachigide ọchịchị ruo afọ 2023 bụ mgbe ọ ga-agba 99. Na Vanguard, anyị nụrụ onye isi oche ọhụrụ nke INEC bụ Joash Amopitan ka ọ na-ekwe nkwa na ya na ụlọ omeiwu National Assembly ga-arụkọ ọrụ ụkwụ na ụkwụ n'ihu na usoro ntụliaka elu Naịjirịa bụ nke pụrụ ịtụkwasị obi, nke ziri ezi na nke doro anya. Ụlọ omeiwu Naịjirịa gbara kịtịkịtị dịka Sinetọ Abaribe ji ọkọlọtọ Biafra bịa nzukọ ma ṅụọ iyi na agaghị enwe nzukọ ọbụla ruo mgbe a tọhapụrụ Maazị Nnamdi Kanu. Ọ bụ na The Nation ka akụkọ nke a gbara. Gọọmenti steeti Kano akpọpụla onye bụbu gọvanọ steeti ahụ bụ Abdullahi Umar Ganduje, nwunye ya bụ Hashfat Umar na mmadụ 6 ndị ọzọ n'ụlọ ikpe ukwu dị na Kano maka ebubo nke iri ego aka azụ, bribery, ịgba izu ọjọọ, conspiracy, imebi ego ọha nke ruru ijeri naira. Ọ bụ na Channels ka akụkọ nke a gbara. Na Sahara Reporters, anyị hụrụ na ndị uwe ojii nke steeti Delta anwụchiela otu dibịa ọdịnala aha ya bụ Amaechi Okwuokenye na nwanne ya nwoke bụ Smart Okwuokenye maka ịtọrọ na igbu ụmụ nwoke abụọ, dadasa ha ma tinyechaa ozu ha n'ime igwe ntụoyi refrigerator. N'otu Sahara Reporters ahụ, anyị hụrụ na aka akparala otu nwa akwụkwọ nke University of Jos aha ya bụ David Nampon Timap maka igbu nwata akwụkwọ ibe ya aha ya bụ Peter Mata Marufai ma lie ya n'ime ili n'emighị emi n'ime ụlọ ya.